mma dị mma ọmaka ka ụlọ ụka jupụta na mmadụ na-ekwo ekwo maka ụwa jupụtakwa n'ezi omume. Ụmụnne m, etu a mpụ n'ụgwọ si agba mgbọrọgwụ na obodo a esokwa na igwe mmadụ gahie ụzọ dịka edere n'akwụkwọ ndị ọpụpụ isi 23 amaokwu nke 2. Don't join multitude to sin. Isaiah 30 verse 1 to 13 na 2 Timothy 4 verses 2 to 5 says, n'oge na-abịa dịka ọ dị taa, mmadụ ga-ajụ eziokwu gbasoro ndị ozi ụgha ire ncha maka ụtọ ntị. We shall travel to America, return to London in a private jet. Amen. Ọ dịkwa mma ma anyị tinye ezi omume. Onye nụsi ozi ọma chọba mmadụ ibi ogbugbu ma siri akarịrị bọmbụ ụfọdụ na-eke n'ịntanetị. Hụ mmadụ ibe gị n'anya dịka isi wee fụ onwe gị n'anya. Hapụ ego gọọmenti debere ọrụ obodo. Ọtụtụ idozi mmata ga-emesi wee mata amosu. Agbarụsịa nwangene emechie kuru nwangene nwụọ. Onye ara bi na Nkwagu Udi mụkọrọ nwa ọkụkọ ndị mmadụ fọgbu n'ime akpa. Ụmụaka etie tif onye oshi ọkụkọ. Ndị mmadụ agbakuo tigbuo onye chai. Onye ara ibe m wee kpọọ otu okenye dị n'ime ha. Papa biko wekenere anya okenye ji ekiri ihe wee kiri akpa ka ịgwa m nwere ọkụkọ dị n'ime akpa. Onye ekenye wee nyosisi anya wee sie n'esi wee fee n'isi wee gwa ndị gbakọrọ na onweghị ọkụkọ dị n'ime akpa. Chọọchị wee gbasaa. Ndị a na-eprichi the truth jizi anya ndị okenye ji ekiri ihe wee na-ekiri nkụzi adịgboroja jizi nwayọọ wee na-arịba na nzukọ chọọchị taa. Etu a ka nwanna Paul ji wee bee na Galatians 3 verse 1 na Acts of Apostles 17. Ndị Galesi onye tara obi unu amoosu na unu agaghị amazi nke bụ ajọ okpukperechi. Ya bụ na onye ọbụla na-akọmplenu na mgbe ọzụwara ya ntị na mgbe agha Biafra na civilian kacha aka ghọrọ nke bụ nsogbu. Ụbọchị ikpe nke Jehova nyere ndị nkụzi ụgha niile ha na ndị na-eso ụzọ ha na Revelation 19 verse 20 to 21 na Romans 1:28 to 32. Anya asa orika wee rie nne karịa okwu John the Baptist gbara nne ebe Eliza n'afọ. John odogwu agabedi maka na ọ bụrụ nọọ mgbe nke John ha ka mpụ na ụghọ na ọchịchị nchigbu dị ka ọ dị taa. John azọwara okwu nne n'afọ Eliza wee mapụta n'ike mgbe ọ ka dị ọnwa 3 months ka e wee zie n'ozi ọma. As a matter of fact and urgency, many need to change, including mụnwa bụ Chidi. Ọtụtụ bekee anyị na-anụ na-asụpụta akpara dictionary n'aka ha na-achọ the meaning na-egosi ọgwụgwụ oge n'ụwa ọjọọ. Operation Python dance, Operation Crocodile dance, proscription secession na group were recession wee maa anya n'elu wee mechite n'okwu. Nne ego a na-ata agbara ụmụ ya na-eni anya n'ọnụ. Ọ na-adị anyị mfe ịkpọ ndị na-achị aja afa wee chezọọ n'otu nneji otu obodo, the same genotype, otu ebe okpukperechi. Onye kpara akwụkwọ asambo eji ekperechi dị iche iche wee na-azọ ọchịchị owinie ọ na-achị ka ndị ji ọgwụ wee fido isi ka unu wee fụ. Chicken mentality, keeping the brain in the village and living in the city and representing the people. African leaders refusing to change. You are president of a nation for 34 years, but the masses are suffering. Ichetara ọnụ. Ghana na-celebrate many years of uninterrupted power supply. Anyị na-erebe ha ọkụ, ha na-celebrate epilepsy dị na power supply. Onye a na-azụ nkịta. Ọkụ latrik ezuru ezu ka ị na-erebe ndị ọzọ. Omemma mma zụrụ arụ. Every dick and Harry, small and great, need to change in this country. Mama Ogiri ga-eme Chidi. Ma anyị jukwa change, more crocodile and pythons will stay dance and smile. Terrorist war will be a lifetime war. Operation this, operation that without a permanent solution. No peace for the wicked. Ndị a wee na-agba anụ ọhịa niile dị n'ọfịa wee kpọkpọọ wee cheta mụbụ ajọ anụ bi n'ọhịa. Operation gịnị ka a ga-eme Chidi? Nwanne ọdụm ebo Juda. Ọ dị egwu. Ndị amị ụna na-ajụ m ihe a ga-eme. Very simple. Soja sit down nọrọ ọdụ. Alright. Ife a ga-eme ka obodo dị mma bụ na o ji ihe nwata wenye aka ịnụ aka fobi ụfọ wetu aka. Egwu dị na ana dị na n'okpukpe onwe. Mmiri dọrọ na ọkụ dọrọ nwa nkịta. Nwa sị na nne ya agaghị ehi ụra ga-abakwa ya anya. Ndị na-achị achị sị na ndị ha na-achị agaghị ehi ụra agaghị abụ unu n'anya. Ndị bikwanụ n'obodo sikwana na ndị na-achị ha agaghị ehi ụra. No sense live for us. Unu chi anyị ka ndị Amerịka ha tata ka ebenetara unu. Anyị bikwanụ ndụ ka ndị Amerịka hapụ ọcha gị gburu ọcha si gburu. Ndị ọchịchị hapụ ịtụ anyị bọmbụ na atak. Ma onye ukwu ma onye nta na-ebe ihe isi ike. Ihe onye chọkọf isi kote bụ ọgbakpọ onye anya. Soro nwa mmụọ gbuo nwa mmadụ, soro nwa mmadụ bịa ji ikwu ozu. Onye
egbuo n'ọhịa ọ mapụta n'ụzọ na-ajụ onye na-egbu. Ejighị ihe a fụtara n'eze eriju afọ. Proverbs 9 verse 17 and verse 19 na Proverbs 20 verse 17. It says, stolen food is sweet in the mouth, but little do they know that the poison is in it and it turn to gravel in his mouth. Ọkwụ na-eberenu ihe isi ike ndị na-achị wee chigbuo anyị wee chigbuo unu. Ha na-agbachi ego nnu na ego abada na 200 naira unu na-ekeri wee tụọ the wrong person vote unu. Ndị ụka n'ọnụ, ndị akpịrị ụsa. Ọ dị same 1005 naira ka ịsọji wee tụọ the check-up vote in a small family election wee jee na-ebe akwa birthright. Unu wee fụkwa o ka e wee racha aka 2 days ka ụfọdụ ji wee rie nri 1 kobo ma jee na-anyụ nsị 1000 naira. Ndị a na-agwa ibi ha na-eto afọ ka ha hapụkwa iriju afọ kama akụodi isubi m ụkwụ. Ya bụ na enye unu ego odozi obodo for personal use, you say no. Ma ọ si ya kezuo onye ekezuo, jezuo onye ọbụla arụ 50-50. 1000 ka unu nara wee jee twere the wrong person vote unu n'ime sokewe anya sokewe pit toilet. Sokwa na ego ndị ekwesịrị iji wee dezi ụzọ a na-ebudo accident. Ịma na-akpọ ekwensu mbanụ ọ mmadụ bụ ekwensu ibie. Ndị na-achị achị dezieru na anya okporo ụzọ. Ndị bụkwanụ n'ime obodo hapụ na iberibe ihe adị mma. Onye ukwu ma onye nta bịakwanụ ka anyị kwọpụnụ mmiri akịta ọ dị n'obe okwu. Ka ọ rapụkwa ịdịkwana ka okwu onye ụkọchukwu gwara ndị Uganda gbasara ọchịchị aka ike nke Idi Amin Dada of Uganda 1971 to 1979 na bọmba a na-atụ n'isi ndị nkịtị ga-emezikwa daa n'isi ndị ọnụ na-eru n'okwu. Ọ dịka akụkọ eji agha aja mbe na ewee mesịa o mezuo imi na-ebe ka anya na-ebe n'ime Uganda. Preacher preach well well, member well well, mother well well, children na children all very well, police well well, ndị teacher anụ well well. Ka obodo dị mma ka anyị nwee ike ịrarụ ụra n'obodo a mechie anya na abụ hapụ ị na-ararụ sleeping mụrụ anya. Gịnị ka ị na-achọrọ mmadụ ibe gị ogbugbu? Nwadibe enyezina ha ọgwụ eji egbu ndị mmadụ. Ụmụnne m, ndị isi ojii bụ ezigbo mmadụ. Omenanya anyị esoghị n'igbu ọchụ. Ụmụnne m, ụfọdụ ndị be anyị aga na fa na engineering and ITC. Compare godu GSM onye ọjọọ jigoro anamowu na akwa red wee kekọsie ọnụ were abụ igwe na ugbe n'ọkụkọ wee mee nye antena. Ịchọpụta na nwoke ka ibie. Ya mbụ na mgbe nji GSM ndị MTN na Globacom jikọrọ aka ọnụ wee jee rụọ na-achọ savisi onye bi na backyard ka onye amoosu ji local GSM a wee pikọrọ ndụ mmadụ ise bi n'ofesi ewee bunata ozu ha. This is why the poor nations are becoming poorer. Because Muchidi chere na street market wee jụọ American brain how much? Asị m 100 naira. Njụọ Chinese brain asị m 100,000 naira. Njụzi African brain asị m 1 million naira. Chai, mụkpa otu n'ime ndị mozi dị in charge of sales and cash in a pure English nna. Why do you sell African brain very expensive? No answer. Nsubu Biafran English. Why do you sell Nigeria brain very expensive? No answer. But when I spoke Old King James English, why sell it down low? African brain thus expensive. The angel shouted, African brain has not been used. Chai, nah, there are many good things
God deposited in your life. Ọ bụrụ na ịta amoosu bụ akụnụba property ndị isi ojii dododo, hapụ kene na ịghọrọ evil bird ka anyị were ọnatarachi Chukwu nyere anyị wee rụpụta Ivrel ka a mara na ihe a ga-adị mma n'obodo anyị. Onye isi ala mba Tanzania, President Kambarage Nyerere of Tanzania, gwara mba ụwa that when the Americans were busy going to the moon, Africans were busy traveling to the bush. Ndị ọcha tinye isi n'ọnwa, ndị isi ojii atinye isi n'ọhịa. Gịnị ka ụfọdụ na-achọ? Arụnsị apịrị apị. Azọpụta unu n'igwe ejima taa, eju na-ebukwara arụnsị wee buta nwata a na-emere ebere ọ na-eje na ngịga. Ị na-agba afa, ịgbatara ọnụ. If not for one or two ndị ogbenye ihe na-esiri ike chi eze ekpe ekwere n'ime obodo, asị m ka obodo a dizie ka recession na ọchịchị mbido onye isi ala na economic recession. Even the sacrifice na aja a na-achụ is affected by the economic recession na ihe isi ike. Our gods na-atazichi bọs na zobo, ebe ejibu short bread na fanta enye mmụọ mmiri n'ezi anya. Ifu popcorn na pure water idebere eze nwaanyị bi na mmiri. Chai, mọmi ndo isi ike na ọ ga-adịsi mma recession na ndị na-echeta ga-enyebe gị ezigbo nri. Chai, achụzi aza chụchi aza wee nwụrụ ụmụaka gaa na chọọchị na-achọ deliverance isi ojii. N'odu emekwana kpọọ mmadụ ibe gị asị, hụ mmadụ ibe gị n'anya dịka isi wee fụọ onwe gị n'anya. Yes, ihe dị iche na Santa Claus nwa onye ọcha na Santa Claus nwa onye Igbo bụ na nwa onye Igbo tisisie mmọnwụ wee tisi anya chịrị mkpakara na mkpanaka na ịtarị wee chichie nye aka, nke pụtara nke njika. Aji bụ ụzọ akwụrụ n'ụzọ wee na-anakọsị ndị mmadụ ego. Mana nwa onye ọcha tisiri mmọnwụ wee tisisie wee kpọọ anya Fada Krismas ma gbawe aka mkpakara na osisi ma jee gbaziri ego na-eko ụmụaka. It is more blessed to give than to receive. Abịa n'ihe onyinye giving, ịchọpụta na ọtụtụ ndị isi ojii na-aya conversion, ma mụ bụ gịnị ga-emechi nwata na-aya conversion azọsi anya nzu zesi anya nzu otie nsị ọkụ chi aka ndị China ọkpata ego ochezo nne atabiri aka. Ọkụ gbara main market mere ọtụtụ ogbenye wee duga ụfọdụ na village. Ụmụ boyi one ma one wee jikọ aka ọnụ wee nyere ọga ha aka maka na ọga na nwunye ya were very nice to them. Giving is a two-way switch. Ndị tik madam abụ onye richa ofe nsara, onye ụmụ boyi ofe afọ ọsịsa. You cannot even help one person in your village. They are all witches and you a saint with self-centeredness. Ụmụnna nwezuo akụ ire ana. Onye na-emegbu nwa ogbenye, have a message for you. No condition is permanent. Psalm 75 verse 7 and Ezekiel 21 verse 26 says that God can make the poor rich overnight and make the rich poor. Ọ dị ajọ omume a na ịkpasa agwa ọjọọ ka ofu nwa bọyị ji wee ka obi wee were ịtarị pịapụ ọgịa mmụọ ọjọọ n'isi wee koro akpụ na onye a na-ebi ndụ awụrụ akị oriri bịambịam n'ọnụ anwụrụ a na-apụ n'imi emi gbakwuru ndị dọkịnta ewere stetoskopu echekie dis echekie dat ugboro ne ka ị bịakwara ndị pastọ ka e were baịbụl chekie your conscience and eating habit. Ije ebe a na-akwa ozu sọ gị nwa ṅụọ nkata na ọbịa wee tozu azụ adewere whole family, subjecting the liver biochemistry and physiometabolic structure to a high threat. Etu a ka otu nwatakịrị bụ ọbịa ebe a na-eme ihe maọbụ ebe a na-agba agwa ntịrọ orisi ọ gaa n'azụ ụlọ wee gbọpụ pụtakwa na-eri kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ. Chidi wekenere otu ngazi milk na atọ tinye na teacup nwanne
ka ọtụtụ ọrịa ha ga aka. Ọ dị n'akwụkwọ nsọ Luke 3 verse 11 na James 3 verse 14 to 17. Ọ sị inwe kootu abụọ tinyegonu nwanne gị otu kootu na trouser. One man, one house. Very soon mụ Chidi ga-atọgbọrọ n'ozu. Ndị a jụrụ inye m plate of food ma ọ buke m n'ụlọ ọgwụ eje gbaziri ego ka akwa ozu ndị ọgaranya. Maka na isi sekpu ntị bụ chọọchị bụ love, evident proof love with giving at a center stage. For God so loved the world wee were ọkpọrọ nwa ya wee kpaa anyị n'aka na John 3:16. Ndị ọcha wetara education ma mee ya free of charge, wee hanye anyị n'aka ka o ruo onye ukwu ma onye nta n'aka. Ndị ọcha wee menasịa anyị wee mee ya akwụkwọ na-atọ ụtọ mmụta ma ọ bụrụ na nna gị nwee ego. Ndị ọnụ na-eru n'okwu, onye tiri nri ya tụrụ mgbọrọgwụ ọkụkọ gwara ụmụ ya.